Igbo ekene m ụnụ. Asị nka chi tata bụ eke ketara anyị ihe ọma. Ekwubu na m agha eme vidio taa, mana ọ maka na o nwere ndị na-ayọ m ka m kọwara ha ihe gbasara afa. Onye ka anyị chọọ ka m kwuo okwu gbasara ya. Emesizie mgbe anyị bidoro mmemme ka m ga-agọzi ọfọ ọfishali maka ndị enyi m gasị na ndị yọrọ anyị ka anyị lọta ha n'ekpere n'ụbọchị taa bụ nnukwu iche. Asị nke ihe ọma mere nwoke mere nwaanyị, asị na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ, agazie n'ọfọ. Ihe m chọrọ ịkọwa n'ụbọchị taata bụ ịgba afa. Ndị Igbo na-atụ ilu si na onye ajụjụ adịghị efu ụzọ, meaning that ọ bụrụ na ịbụ onye na-ajụba ese, nwanne nke bụ eziokwu na ime efunata ụzọ, obodo ọsọkwa ya bụ niile eje. Example, n'obodo m Oraifite bụ a neighboring town with Nnewi and Ozubulu. If you are familiar from Onitsha or Ba Road. So ihe na-achọ ịkọwa bụ na ọ bụrụ na ị chọrọ ịbịa Oraifite, ọsọ ya bụ village ọsọ ya bụ na ị na-abịa, ịbụrụ ga na onye na-ajụ ese, nwanne ime efu ụzọ. Etu a ka ọ dịkwa n'ebe onye ọbụla n'ime anyị nọ. Obodo ọsọ ya bụ ị na-ajụ ese, ime efunata ụzọ. Ọkwa eziokwu na ị nwere ike na-ajụ ese fụ ndị amara ama atụ ọfụma. Enwere ike ọnwụ na kwesịrị ịgwa gị be die n'ụzọ nke ịtọ, asị ube ndị na nke ịnọ ha mara ama atụ, mana onwe onye ya ọ machara gị atụ dịka esere mapụ. Then mana eji amụ ndị anwụ amara ama atụ, ha nwere ike ime ịga ebe ị kwesịrị ịga. Mana ị bụrụ onye na-enwe mmụọ n'ihi enwetarịrị ihe ị chọrọ, mgbe ị rukwara ebe ọ bụrụ na ọ bụrụ ya echighakwa azụ chụwakwa esi etu mgbe jụta ozi ị ga-ebe ọkada. Yes, mana ndị ọkada na-ama ụzọ. Obodo ọnwụ na ị na-eji ọsọ ya bụ na na-agba nkwụ nwaanyị maọbụ na-akwa ozu. Ọ bụrụ na ị mara ebe ị na-eje jekwu ndị ọkada, nwanne ọyị ha eburu gị na famili ị na-eje. Ọ bụrụ ihe dị na ya. So mana ihe na-achọ ịkọwa n'ụbọchị taa bụ the importance of ịjụ ese. Nwanne jụba ese n'ime efu ụzọ, nwanne jụba ese na ịma ada. Maka na ọ bụrụ na ụfọdụ ndị mmadụ na-abụ na ọ jụrụ ese nke mbụ n'ebe ọ na-eje, ihe ọ na-achọ ka ọ mara, o wee jee amụ onye amara ama atụ. Onye a bụ na onye a enwere ike ịtapịa ihe gbasara okwu nke mmụọ ọfụma. O wee mee ya nghọta dị iche n'etiti yanwa na onye na-agbara ya afa. Maka ihi ya ọ sizie na ịgba afa bụrụ ya na ọ bụrụ eziokwu. Nke bụ eziokwu bụ na etu ahụ ọ dị na mmadụ ka ọ dị na mmụọ. O nwere ndị enwere ike wụ na-enwere disconnection. Disconnection a can be caused by onye na-agba afa, can be even caused by you bịara ịgba afa. Yes, mana eziokwu ka m na-agwa gị, disconnection ahụ nwekwara ike ịkọs by ihe so gị. Ịma na o nwere ihe ga-eso gị abụrụ na lese na ihe mmadụ mere ha nwere ma atụ gị ya jighọta ọfụma, mana ọ dịka asị na-ekpuru ihe ahụ ekpu. Ịghọtara ya? Ọ dịka asị na-ekpuru ihe ahụ ekpu. Ọ fịawa ahụ ịnweta dibịa ya achọpụta ya, mana na-ekere ọrụ ekekwa. Ịma na mmadụ niile enwechara ofu onyinye. O nwere ndị nwere onyinye eji atụ omimi. Ịgba afa dị ụdị na ụdị. Ịgba afa bụ ebuka. Ọ bụrụ ụbọchị mma akọ gbasara ịgba afa etu o si bụ ibu obuka. Enwere ndị ịmana onye na-afụ ọfụ ịgba afa simple means esi a. Ịghọta? Enwere esi a nwere ike ọ na-eme nke na n'ụdị sọrịanụ, mana ọ esi a. Enwekwara esi a ndị mmadụ na-eji afụ n'ebe dị iche iche. Ebe ị nọrọ ana ozi a na-abịa ọ na-ezi gị. Ụdị ahụ ụdị ndị ụka dịkarị familiar with. Enwekwara ndị na-agba afa ọwa ọjị, wụsa ọjị, ọ na-ene ọjị anya wee na-ezi ozi. Ozicha ozi nke ahụ chịrịkwa ọjị akwụkwọ ọzọ. Onye ozi ka ọ bụ. Enwekwara ndị na-agba afa na-eyuzu ugiri. Ọkwa ụdị afa nke ya ka ọkwa. Then the most important thing na onye a na-receive message. Esizie na any object n'ezi ozi.
ngwa ndị na-agba afa ndị mmiri a na-eyuzu mkpụrụ ihe dị iche iche gasị. Then ngwa ndị na-agba afa ndị ichie. Then mana ana m achịkọwara gị bụ na afa niile anwa nwere afa ka ibi ya. Ihe na-eme na ndị mmadụ na-emesi na agbara afa na agbatara ọbụla bụ na nke mbụgoro 1, onye ga-agbanye bụ afa ga-ama what it takes ịgba afa. Eche ịgba afa ị ga-akaba na dozie onwe ọfụma dị ọcha ka i wee nwee ike nwee communication, ka ị ghara ịsị na ọ bụ taa ka ị gbawara afa. Mana ị nwere ike ịma amasị mgbe ụmụ mmụọ na-abịa ezighị ozi gị na ha nwere disconnection. Nke a bụ ofu. Nke ịbụa, ka ịnwa na onwe onye a na-agbara afa ka m bie unu ofu uche. Ịnwa na onwe onye a na-agbara afa, ụbọchị ị na-eji ịgba afa, nọrọ na be gị, kpọkuo chi onye ụwa gị, kpọkuo ezumezu ndị gị na ha so, kpọkuo ihe na-emere gị, kpọkuo aja na be nna gị, gwa ya na ị chọrọ ije gbaa afa tata ma ọ bụ echi, na ị chọrọ ka onye dị etu agbara gị afa. Ya biko, o nwee ihe ọbụla bụ ihe nzuzo, ihe ọ ga-abụ ọ bụ na-eme na ndụ gị ka ihe dị, ihe ọbụla gị ihe ọ ga-abụ ereviluo, emesịa ya enwee mbuni elu, ekede ude ka ebule, ya revilu ori ya onye a, ikpe ekpere paisodin, iliftkwa onwe gị, ya conscious mind adịgo high. Then onye na-agbajiri gị afa conscious mind adịgo high, i nwee ike wee communicate very very well to the medium, to the entities of powers, ndị in charge of ịgba afa. Ndị na-agwa ndị mmadụ okwu a na-anụ na ntị, ndị nke a na-egbugara na-afụ n'anya. The intuition must be elevated. So ihe na-achịkọwa bụ na onye na-agbara gị afa, nkwado onye anwa kwadoro ụdị afọ ọsọ ya bụrụ, o nwere afa ejiri achọpụta ihe dị omimi. Ọ bụrụ na onye na-agbanye afa kwado nke ọma, then onye a na-agbara afa wulite obi ya, mkpọkwa ihe na-eso, because ị mara na ọ na-agbara gị afa na ndị mmụọ so na be nna gị na ihe so gị na-abịa na-agwakwa onye anwa nekwo onye a nwezie nkwupụta. Ihe nna-achịkọ ka nwere onwe mmadụ, ana m agba ụzọ afa na-abụ. Yes, ana m eji mkpụrụ ihe wee na-agba afa, na-agbakọ afa ndị ichie. Ihe kpatara nji ya yi ụzọ afa na-abụ abụ n'ụzọ afa na-abụ so m, mana ọ na-abụ mgbasị afa na nke a eyuzuo m afa ndị ichie wee confirm ya. Ihe m ji eme etu abụ ka m wee dị sure and double sure. Then onye a imesiarị onye anwa, ịrụ ọrụ onye anwa ọrụ, onye anwa ọgazie, onye wee ghọta na afọ ha agbalịa na-akpataki ya. So ihe na-achịkwa bụ nwanne na-ajụ ese na-ejuburu ese, na mmadụ juburu ese mgbe gboo n'anya gị, ọ dị ka ọ zụtara ya. Agwara nke etu esi kwado onwe gị maka gbara gị afa. Nke a ofu. Nke ịbụa, otu so mmadụ nwere ike ijikwa kpuchi afa eji agbara ya. Bụrụ onye na-agba afa, ị na-agba afa nwanne, ime agaghị ụzọ ihe bit by bit editere ị na-eme na ndụ. Ọ bụrụ na ị chọrọ ịnụ nwaanyị ị chọrọ ịnụ, ịgbaga afa mmadụ na ihe so gị na ihe so ya ọma adịghị ọdaba. Nwaanyị nwoke anyị gị na-eso, ị na-efi nọ ya anụ gị, ị mmadụ gbaga afa mmadụ na ihe so gị na ihe so ya ọ ga-adaba. Ka emesịa ị na-akpọrọ ya, mana o nwere ike ọ bụrụ na ihe so gị ji discourage ya ịnụ gị, ị ghọtara ya. So ihe na-achịkọwa bụ na mana ị na-agba afa, o nwere ụfọdụ ihe mgbogbo mgbe ndị nne na nna anyị na-echukwara ụmụazị, ịmụtara nwatakịrị, ebido n'oge pịachapụkwa ya ụchụ. Ana onwe ọka ị ga-esi wee mana ụmụ ihe ndị a dị ma ọ bụrụ na ị gbara afa. Ọ ịgba afa wee gwa gị, nekwa na onye ụwa ya, nekwa iyi ụwa ya. Ọ bụrụ ndị a ga-emegharị ihe dị na-emegharị ya, nekwa ihe sienu. Ọ bụrụ onye wa ọgbanje, asị gị nekwa na onye awa ọgbanje, nekwa ihe ị ga-emeri ya.
ka i wee setụrụ ndị otu ya. Mana ị nwere ike ọ bụrụ na ihe ndị ahụ esi na n'ime eme because of ignorant, ọ bụzie na imerozie mgbe ị banyeziela ka iriwe uru, then ụfọdụ ihe butewere gị ọrụ akwụ, butewere gị nseke, butewere gị nsogbu, then ọ ihe niile abụ ihe si elu maka na ịkwadoro onwe gị bido na gboo. Ihe nna agwa onye Igbo ọbụla bido gbawa afa, afa ihe nna agwa ndị anaghị gbawa afa. Mana ana m ayọ ndị ọzọ, ndị otu m ndị na-agba afa, kwụsị na onwe ka unu ga-esi na-ewenata aka n'ego a na-ana ndị mmadụ maka gbasara ịgba afa, maka na ọkwanụ ka anyị zọọ azọ ka eji wee bịa. Aka mụnwa ana m agwa ndị mmadụ ịgba afa ekwesịrị ka ọ gara ọnụ nke ukwuu, maka na ọwụ ịzọ ndị mmadụ. Like my mission is to help people live better life. Ordinary ịgba afa is just 1,000 naira. Then ọ bụrụ na afọ onye ụwa 2,000 naira, because na afọ onye ụwa ka dị more, enwere it take longer time, take longer time and the process years, because you agara to mother side, got to father side, then me in so onye batara nke nwa ji ede 2 bit ka ngalọ karịa ordinary afa ndụ. So mana agba afa ị na-agba afa ime menata mistake, ị na-agba afa ị na-emeta mistake, nke ọnwụ na ịgba afa reveal ụfọdụ eziokwu na nwere ike at one seat of afa nwere ike may not tell you everything about your life, no, because na ị nwere ike imesi ya nke asayata next chapter. Yes, ọ dị very possible asayata next chapter because of na o nwere ụfọdụ ihe ga na-eme gị, mana maka ihe na ụfọdụ ihe dị n'ime ndụ gị o kpuchie ya na ama afọ ya. Ọ ya bata mgbe ụfọdụ ịbịa na abụghị ga-agbacha ga afasị ugbegoro nke a, ị nwere ike imesizie nke a nke ọ ga-egbuli ya, enwe ike fịa. Nwanne na-agba afa, ị na-agba afa o nwere oge ya dị grozie spiritual consciousness ya, intuition bido gbagotaba mgbe ị bịa nwee ihu ọlụ rụọ na agwụnụ, mgbe ị bịa hazicha ihe niile na nwee ihu ọlụ, nwee ọta gbagoto na to certain level, then the help you to go spiritual consciousness. Then some of these things can abịazi abịara agwa gị ozi ezizighị ozi direct, na-enye signals. By then some certain signals ịmasị gị maka na iguru ozugbo, mana ebe anyị ka bụ novice ka na-ebido nwanne ị ga na-ajụ ese ya gazie. Ọnwa ajụjụ ị nwere n'ihe nkọwa taa, jee na ịhapụ my WhatsApp number, send them message na WhatsApp. Ọ bụkwa na ị na-afụ vidiyo anyị a, like our message, our videos, click here, like in here, share among your friends, subscribe to our YouTube channels so that you know what our messages, our daily teachings anyị na-enye maka ọdịnala Igbo ka ihe ọma mere nwoke mere nwaanyị. Ọ ihe anyị na-ekwu okwu ya. My mission is actually to help people live better life. Igbo ga-adị, omenala maka na omenala bụ nke ka mma, bụrụ original. Daalụnụ.